Ndị be anyị kedu ka unu mee? Unu adịkwa mma? Afa m bụ Jenny Uzoma. Ana m eme ihe onyonyo. Anọ m na Isi Mbido TV. O tegokwa aka m bidoro ihe onyonyo. N'ezie ebido m na 2004 oge nka dị ntakịrị, oge m pere mpe. Ebido m mee afọ ịbụọ before m pụọ jeje gacha akwụkwọ mahadum, ga youth service wee bido wee rụwa ọrụ. Wee pụọ arụ m ọrụ afọ 5 tupu m na-achitekwa na ebe anọ anyị na-eme ihe onyonyo. Oge m bido ya ndị be anyị ekwerekwa, ha ekwe dị cha cha cha. Ha che na ara ga-apụ m na m ga-esowe ụmụ nwoke na ụmụ nwoke ga-ebido wee chụwa m. Ịma na arapụ n'nwa agbọghọ ka ọ nọrọ n'ihe onyonyo anụwa. Ọ bụ na ijidere ya ọfụma family, o nwee ike ọ gafuo ụzọ. So atarakwa m ndị be anyị ụta maka otu ha si wee ghara ikwe ka m bata na ebe a na-eme ihe onyonyo, mana maka na m na-eme obere isi ike wee nọrọ ịghọta. Do na-egekwa m ha ntị jekwa deje gocha mahadum jekwa rụọ ọrụ, then etotugonu m imeki decisions. So wee na-achite mana kịta anụwa ndị be anyị anabatago m ọfụma. Ha na support ihe anụwa na-eme ya, na obi anwụrị na-akpa ha na ha mechazi wee rapụ m ka m bata n'ihe onyonyo because o pay we go off now. Ihe na-enye m obi anwụrị bụ na aka nọ m ebe anụwa agbagotegokwa m na-emezikwa n'ihe onyonyo nke mụnwa ịghọta. Oge ahụ m bido amara m enere m anya na future marụ ihe ga-apụta. Adjust m nọ na-ewere ya ntinye ofu okwu na-aga and obi anwụrị na-akpa m data erigokwanụ m stage m na-emezi nke m ịghọta. Very soon kita no I agakwa international ịghọta. So I mean ezigbo ihe m ga-abanye politics. Ọkwa m ekwughị announce godi myself na next election kita we can put for maybe House of Rep n'Imo State because abụ m nwa Imo State. We can put for House of Rep or put for council or something because achọrọ m ka ọ ga to waste ịghọta. Political science can go because this were married. Political science can go na school, so definitely nge use ya ka nyekwanụrụ ndị be anyị aka ka change kwa n'ihe. I mean young people, ndị young people na-apụta ka ọ ghara ịbụ sọsọ ndị karụ nka nọ ebe ahụ na-emeki decisions ndị karụ nka. Anyị amago the way I guess we nyere ndị mmadụ aka, and I feel like more young people, ndị not ndị netonite but the youths ịghọta should banye more into politics. So definitely nga banye into it. Okay, ndị chọrọ otu ndị ha gafukwa n'ụzọ, like ha tinye anya, ha marụ ihe ha bịara ime n'ihe onyonyo anụwa. Ha dị na distracted and ọ bụrụ mmadụ pụta sị gị na oke m ga-eme gị ka ị bụrụ star tata, isoro onye ahụ ijeje meghere onye ahụ ike gị. You need to be very very disciplined. Ị mara ihe ibi afọ then ịkwụwa na ya ịghọta. So iso na because distractions ga-abịa, temptations ga-abịakwa, mana don't give na in ịghọta. Just na-aga and also na-agụkwa akwụkwọ ka ị na-improve kwa onwe gị by akwụkwọ. Ihe ọbụla ịfụ just na-agụ. Ọ bụ ịchọkwa ịga acting school so itrain onwe gị more, whatever it is ị ga-eme we mee ya and just give na up like ịrapụkwana because ọ ga-pay off eventually ịghọta. M na-emerụ ndị mmadụ as an actor but more as a producer. M na-emekwa nke memeghego m YouTube channel a na-akpọ Jenny Uzoma TV. Biko gaa na YouTube channel ka unu click the subscribe button because m ga na-eproduce kwa film m ga na-etinye ebe ahụ. By next month kita anụwa bido project ọzọ for more, but as an actor m bụkwa first of all m na-emerụ ndị ọzọ ịghọta other production houses. Ndị Igbo niile ekele m unu darụ maka all the support, everything unu na-enye the brand Jenny Uzoma. Like obi ụtọ akpagbuo m, daalụnụ. Ndị be anyị ekele m unu. Afa m bụ Jenny Uzoma. Ana m eme ihe onyonyo, ana m apụta n'ihe onyonyo, na-ekiri unu Isi Mbido TV. Daalụkwanụ. Gwazie ndị ya adị unu.